aka na Anambra State bụ Gọvanọ Achikobala edugo Maazị Ken Emeka n'iyọrọ dịka onye ndụmọdụ ya pụrụ iche n'ihe gbasara nchekwa obodo. Ya bụ idu n'iyọrọ were ọnọdụ n'obi gọọmenti dị n'Awka. N'oge ọ na-emerebe ya bụ mmemme, Gọvanọ Soludo mere ka amata na ka ọ dị ihe kachasị wee bụrụ mkpa na-akpa steeti ugbu a bụ nchekwa, ma mee ka amata na ọchịchị ya na-etinye ihe niile o nwere ike na nrịkọ dịgasị iche iche a chọrọ ma gosipụta nkwenye o nwere na Anambra steeti ga-eturu ugo mmeri na njedebe. Otu Mmaigbo Empowerment Foundation (MIEF) n'ụwa niile Achikobala agba nke atọ nke ihe ngosi ha ji aka emepụta nakwa agba nke ikpeazụ nke ịchịkọba ngosipụta ihe nke isiokwu ya bụ ịkwalite ojirimara ndị Igbo site na ịkụzi ọrụ aka dịgasị iche iche nakwa ọmụma nkwado. Ya bụ ihe mmemme bụ nke achịkọbara site n'aka MIEF na njikọ aka Center for Arts, Culture and the Humanities Mahadum Nnamdi Azikiwe dị n'Awka. Onye nta akụkọ anyị bụ Queen Anigbo kọrọ akụkọ a ka abịa ihe si wee gaa. Onye nke chịkọbara nya bụ ihe mmemme bụ Comrade ụzọ ike emezie n'okwu o kwuru kọwara ebumnobi nya bụ ụlọ ọrụ ma bụrụ iji wee chụọ ajọ omume dịgasị iche ọsụkwelu ala n'etiti ndị nke na-eto eto ma gbaa mbọ hụ na enwere obodo na-eme ọfụma ma bụrụkwazị na mmemme bụ nke eji wee na-agbanwe akparamagwa nakwazi ịmụziri ndị ntorobịa aka ọrụ n'ebe dịgasị iche iche ka ha wee nwee ihe ha na-alụ. Onye nke na-alụ ọrụ dịka onye isi Mahadum Nnamdi Azikiwe Awka ọkammụta Karo Arinze Umoji, onye nke anọchitere anya site n'aka Reverend Fada bụ na Christus Umogụ mere ka amata na ịkwalite asụsụ na ọdịnala ndị Igbo bụ ihe dị oke mkpa dịka ọ gara n'ihu na-akwado ihe nya bụ ụlọ ọrụ Mmaigbo Empowerment Foundation na-eme kwuo na Mahadum Unizik bụ ndị nke ga-amalite n'oge na-eteghị aka igosi asambo na ndị nke gabigoro ya bụ ọzụzụ nke otu Mmaigbo ma gwakwaza ndị ọzọ ka ha gbaa mbọ wee kwụ na ha bụ ndị ezi nnọchite anya na ya bụ ụlọ ọrụ ma ọ bụ na ha banye n'ọzụzụ ha. Kọmishọna na-akwụ maka omenala ịkpa ndị mmadụ obi ụtọ na njem nnasapụ anya na Anambra State bụ Comrade Don Onyenji kọwara ya bụ ụlọ ọrụ akpọrọ Mmaigbo Empowerment Foundation dịka nke abụghị nke gọọmenti ma bụrụkwazị nke nwere ikikere iji wee kwalite ma zụọ ọtụtụ ndị ntorobịa na ọrụ aka dịgasị iche iche nke pụtara nde kwuru nde naira. Gakwaza n'ihu wee kwuo na nke a yitere ya bụ amụma otu onye ntorobịa ịmụ aka ọrụ abụọ nke gọọmenti steeti a.